Igbo bụ Igbo kacha anụ. Omenala bụ ihe eji mara mba, maka na omenala ndị bụ njirimara na ebube ha. Iriji bụ nnukwu emume so na omenala Igbo nke Igbo niile na-eme kwa afọ iji kelee Chukwu Okike Abịama maka amara ịkọnye ihe na iweta ihe n'ubi. Ya mere, n'afọ abụọ afọ 2023, ya bụ 2023 n'olu bekee, ezumezu ndị echichi Council of Chiefs and Leaders na onye ndu ndị Igbo na Ejigbo, Lagos State, na ndị Igbo niile ndị bi na mpaghara Ejigbo nke dị na Lagos State ji ohere akpọkụ mmadụ niile ka ha bịa sonyere ha n'emume nke Iriji ha n'afọ a. Ya bụ oke emume ga-adị na Satọde afọ n'abalị 23 n'ọnwa abụ ọnwa iteghete nke afọ 2023. Ya bụ Satọde afọ Septemba 23, 2023. Ebe a ga-anọ mee ya bụ emume bụ n'obi ndị Igbo nke dị n'Ejigbo. Ya bụ nọmba 3 Esland Avenue by Ilekpo bus stop, Ailegu Road, Ejigbo, Lagos. Ọ ga-amalite n'elekere nke 20 n'etiti ehihie, ya bụ 2 PM kpọmkwem. Onye isi abụ mmemme bụ Chief Dr. Celestine Chukwunenye, omesi ndị Igbo nke mbụ ga-ekụwa Matasa, Nigeria, nnukwu dọkịta nke Optimal Specialist Hospital, Lagos. Ihe nkiri dị iche iche na-eme ndị ọzọ ka a ga-anọrọ na ya bụ Iriji ndị Igbo na Ejigbo wee mee, nke gụnyere ịwa ji, egwu omenala dị iche iche na ihe nkiri ndị ọzọ. A ga-anọkwa na ya bụ mmemme wee tọpee kalenda nke afọ 2024. Onye hiwere ya bụ ọnọdụ bụ Eze Dr. Ambassador Elix Sunday Nwoye, duru ọchịchị ọzọ nke mbụ na ala ụga nke dị na Anambra steeti, bụrụkwa onye nwe ụlọ ndị ije Esland Royal Garden Hotels, Ejigbo, Lagos. Onye ọbịa pụrụ iche a na-atụ anya ịhụ na ya bụ mmemme Iriji ndị Igbo na Ejigbo bụ Honorable Monsuru Oloyede Bello Obe, onye isi oche nke Ejigbo Local Council Development Area, Lagos State. Onye ọzọ bụkwa Honorable Chukwuemeka Idimogu, onye nọchiri anya ndị Oshodi na Isolo Constituency 2 na Lagos State House of Assembly. Tinyekwara His Majesty Eze Ambassador Dr. CYC Umakuka JP, Eze ndị Igbo gburugburu Akwa Ibom Steeti, Eze Ugogbusuo nke mbụ na Isuofia nke dị na Agụata Local Government Area of Anambra State, Otu Ekong of Uyo and Mkpisom Ibigbo, the National President General of Eze ndị Igbo in Nigeria and Diaspora. Onye ọzọ bụkwa Eze Nwabụ Eze Hazulike OON, Eze ndị Igbo Lagos State and Chairman of the Board of Trustees of the Association of ndị Eze ndị Igbo in Diaspora. Onye ọzọkwa bụ Eze Uche Dimgba Okotemba na Igbere, Abia State, Eze ndị Igbo na Ikeja, Lagos State, BOT Chairman ndị Eze Udo n'ụzọ iji title holders, ya na Eze Dr. Christian Uchechukwu Nwachukwu ọchịagha obodo ukwu n'Imo Steeti, Igbo 1, Eze ndị Igbo Lagos State 2. Bịanụ ka anyị kwalite omenala anyị, maka omenala Igbo bụ ugwu na ihe ịnya isi nke ndị Igbo, ma ọ nọ n'ụlọ ma ndị nọ na mba. Bịanụ ka anyị sonyere obi ndị Igbo na ndị Igbo niile ndị bi n'Ejigbo wee kelee Chineke ekele site na amara nke iweta ihe ubi n'afọ 2023. Ndị pinyere aka n'ọkwa bụ High Chief Sir Iwu Ọdịnaka Innocent KSM Onowu obi ndị Igbo na Ejigbo, Akụsinachi nke mbụ na Ụmụnkwọ mba anọ, Managing Director Nakachi Petroleum Services Limited, ya na onye isi nhazi ọnọdụ a, ya Chairman Planning Committee Chief Dom Ezekwobi Oderana Nnọkwa and Managing Director Link Medical Concerns Limited, Lagos. Obi ndị Igbo na Ejigbo maka ịkwalite omenala na ọdịnala ndị Igbo. Mmiri na-eru ugwu gburugburu Tango Nigeria Limited ụkọ ma ya ekene. Na-ekwenu n'ebe na-ebuo, n'enu n'ebe na-ebuo, na-agbaghị unu ekwekwe n'ụzọ ga, n'enu n'ebe
ije na-agba agwa mma n'ama. Okwekwu dike n'azụ okwekwu dike n'azụ ihe a na-ekwu dike n'azụ onye kwu onye n'ihu ọgụ na mgba adawa. Okwekwu dike n'azụ